There is a Boreas, councillor of this district, Ainonia. Oh, this one you ready? Nobody did that. Yes, there is a Boreas, councillor of the.
occasion, come here for watch. Can the men and the men we can agani who? Because I'm my young Gobelino. Gobelino, the young Gobelino, quite chairman of the occasion. He opened a different and married to one and Suka. He is the chairman of the occasion. Oh, yeah, she was from Nigeria. Where Paul Welu, he came on your movie, and the men, Canary, no Malaga, no for Jenita. On the Omena Libo Natoto, on the Uribonanya, on the Silomena Libo Gadi. On this in a Ahana Haganef Nama on the Weze Anambra State, Diego, Ledu Batawana, walking over Nick Ogwena, Dikana Body for one and Asuka, the chairman of the occasion. Gonna day you were chair, can double a billion in about the chairman. the sponsor of this Igbo Cultural Union to the Irish, because Kupuno Haka, all the other sponsors,
anyị na-eme ile ị ga-ahụ ihe jiri mara ha akara ugo ha Lopez Morenas Bodegas mmanya ha dị mma nke ukwuu ka ha na-ewere oche biko aga m akpa aha ya ugbu a biko ka m na-akpa aha ngwa ọbụla ị nọ ị mara na ị chọrọ ka Chineke mere gị ihe ọma ị mara na ị chọrọ ka Chineke gọzie gị ka ị nweta ego gba plen gakwa ya ụka otu ndị a siri bịa gị bilite ọtọ ebe ọbụla ị nọ kwanyere onye n'ugwu onye m na-akpọ aha ugbu a gbara ezigbo ọkpụrụkpụ onye m na-akpọ aha ugbu a onwe ihe ị chọrọ n'ụwa na ọ na-aga emere gị onwe ụdị ego ị chọrọ ọ na-aga enye gị onye na m chọrọ ịkpọrọ aha ya ugbu a onwe ụdị mkpa dagidere gị gị kpọkue ịkpọ this man by 2 a.m. ọ ga-aza gị gị kpọ this man by 1 a.m. ọ ga-aza gị nọrọ n'ụgbọelu kpọọ si elekwe na ụgbọelu a na elekwe ebe ị na-aga ịkpọ ya ọ ga-aza gị biko na-atụfughị oge anyị ji ohere a na-welcome the Almighty God Jesus Christ. Everybody stand up. The Almighty God Jesus. Biko kwuru ọtọ ebe ọbụla ị nọ dịka anyị niile kwuru ọtọ na-welcome the Almighty God Jesus na mmemme a anyị na-eme n'ụbọchị dị taa. Ana m ewerezi igwe eji ekwu okwu tupu m na-ewere igwe eji ekwu okwu na-enye maka ndị ga-edu anyị n'ekpere biko o nwere ndị kpatara n'etiti anyị ji ohere a na-anabata nwanne anyị nwoke onye isi ndị Igbo na Madrid biko Chief Odela biko kụpụrụ na ya aka Chief Odela ka ọ bịa na-ewere oche ihe a nwanne anyị nwoke onye na-anọchite anya ndị Igbo na Madrid the ex-chairman Igbo Union in Madrid oshi all the way Madrid gbara bịawa ị ga-ahụ mgbe ndị si London gbara bịawa ndị si Australia ndị si Germany yala na shikwe anyị na-akpọpụta nwanne anyị nwoke Ignatius Mmadụagwụ from Castillon oshi Castillon bịa biko na-akụpụ n'aka ndị awụ ndị ma ihe gbasara mmemme ebe ihe na-eme ọ na Castillon na-akụpụ n'aka tupu m were igwe eji ekwu okwu wee na-enyefe n'aka onye ga-edu anyị n'ekpere ebe anyị anabatago eze isi ala one wụ Jizọs Kraịst eze ndị eze
achọrọ m ime ka ị mara ịtụpụ etu m obere azụ ihe gbasara mmemme anyị na-eme n'ụbọchị taa. Ihe a bụ mmemme gbasara iri ji. Achọrọ m ka m gwa m ofu okwu. Owu na ịkụnye ji n'ala ya mịa pụọ ị ga-aghọrọli elie ma ọ nwere omenala ndị Igbo na-eme. That is our culture, our tradition. For the sake of ndị na-anaghị anụ Igbo, ihe anyị na-eme ya n'asụsụ Igbo. Mmemme a bụ mmemme eji mara ndị Igbo iri ji n'obodo anyị siri bịa. Eze anyị, nwata anyị, nna anyị enweghị ike ịkọrọ ji gbuo erie ma nwụ na-emeghị mmemme iri ji. Anụ mgbe ọbụla anyị na-eme mmemme a ka anyị na-eme udo n'obodo. Onye nwanne ya na nwanne ya na-ese okwu ewere ohere alụhụchia eme udo. Achọrọ m ịrụtụrụ n'aka o nwere n'obodo Anambra steeti na Bagana ha enwere nsogbu for a very long time. On na mmemme iri ji ka the former president of Anambra State Igbo Association United States she wee bata a medical doctor anọ ebe a na-eme mmemme iri ji ya kpọọ eze Abagana na ọtụtụ obodo nọ n'ime Abagana ọgbaghara na-eme enwe udo na Abagana ruo taa. Otu a m guzo ebe a na-agwa okwu na ịbịa n'obodo Abagana all the whole region na-enwe nsogbu tụrụ mmemme iri ji ka afọ a emere akpọrọ udo ha niile nwụọ. Biko kụpụrụ mmemme iri ji aka. Ịgakwa n'obodo Enugu steeti mgbe ọbụla na-eme mmemme a o nwere obodo ndị ọzọ na-eche ebe niile ụmụnne ha dị iche iche bịa ha alụhụsịa a na-eme mmemme a. So mgbe ọbụla anyị na-eme mmemme a anyị na-eji ya na-echeta omenala Igbo maka ka ihe niile lasị omenala ndị agaghị ala n'obodo anyị nọ na ya n'ọnwa Ọgọst gara aga ha mere mmemme feria ka ahụ ihe eji mara ha n'ala Igbo. Mmemme anyị wụ mmemme iri ji anyị na-eme ofu ugboro n'afọ. Ọ ka ị mara na mmemme anyị na-eme nwere value. Biko kụpụrụ nwa aka ebe ọbụla ị nọ. Ana m ewere microphone were nyezie onye ga-edu anyị n'ekpere. Igbo kwen biko ka anyị kụpụ n'olu ka anyị kene Kewe ị na-asọpụta na mgbe mmụọ nọ na nsogbu aga m enye gị ekele otito maka m ga-enye gị otito maka m ji bịa abụ ndị nsọ ka m ga-abụ ịdị ngọzi na ịdị ukwu nke toke n'iru gị ọkwa gị si n'ebe ọkwa gị si ga-abụ nke ga-adị ana m n'iru gị ka nke toke n'ime gị ọkwa gị si n'ige bụrụ m ibu ọkwa gị si ga-abụ nke mụ ga-adị ana m n'iru gị ka nke toke n'ime gị. Anyị enweghị chi ọzọ na-abụghị naanị gị ka anyị na-abụ ga-aza anyị 7 times. Master Jesus, ọ kwa gị pụtara ndị Igbo na wilderness. Ọ naanị gị ma ihe chọrọ anyị mee mana ihe niile anyị na-ekwu mefu n'ime ndụ anyị niile. Ọkaiwu anyị bụ bakọta anyị bụ anyị maara ndị anyị na ha nọ okwu na-adịghị mma mana naanị gị ga-ajọ ya n'ebe anyị nọ taata. Ihe niile anyị ga-eri, ihe niile anyị ga-ahụ, naanị gị bụ Jizọs ga-ewepụ ihe ọbụla dị n'ime na-anaghị edozi ahụ. Papa nke igwe, anyị bụ ndị njọ. N'ime njọ ka a nọ mụọ anyị. Njọ juru anyị ahụ mana ị na anyị sacha. Gbaghara
Baramo, Ezebube, Baramo, Baramo, Ezebube, Baramo, Ijani Nemerenoa, Baramo, Ijani Nemerenoa, Baramo, Baramo, Ezebube, Baramo, Baramo, Ezebube, Baramo, Ijani Nemerenoa, Baramo, Nabi. Eze kacha eze onwe ọzọ ọzọ eji abụghị ndị anyị na-ama ha ike n'anya ọ nara adụ mma na ndị eze eji atabụ ndị nke ya papa nke ebe ọbụla anyị nọ mejọ gbaghara anyị buru anyị ụzọ kpere anyị azụ aja ihe nọrọ n'ihu ka anyị nọrọ n'azụ aja ihe nọrọ n'azụ ka anyị nọrọ n'ihu nna gọzie onye ọbụla bịara ebe a n'ofu n'ofu ebumnobi onye ọbụla otu o si dị nna gbaghara ma gọzie anyị ma nara anyị ma sachaa ma echi ga-adịrị anyị mma maka na echi ada agwa agwa nna anyị na-arụghị na-asị nna kpuchi ihe niile anyị na-eme gị n'ọbara Jizọs bụdee ya n'ọbara Jizọs na-ebunye aha gị elu na-asị nna gbaghara ma nara ihe niile anyị ji bịa taa n'ime ihu gị gọzie ma mee ka ihe eji bịa maka ya taa bụrụ ihe ga-eme isi a ga-eji wee na-ama nke na mba ọzọ nna anyị na-arụghị na-asị ebe ụmụnne anyị si ụdị ha eji eme ihe a taa biko mee ka ọ nọchere ha na mmaji pụrụ n'ọjị ya ka anyị na sitere aha gị Jizọs Kraịst onyenwe anyị amen. Biko kụpụrụ ya aka ọ ya wụ Nick one, the chairman of the occasion. Eji m ohere a na-anabata Honorable Kingsley Emeka Onwumere Igwe Okafor. Oya wụ the new IGA chairman of ndị Igbo na Spain. Eji m ohere a na-anabata Chief Dr. Oliver Nwankwo, chairman of Igbo Union Gbagburu niile n'Europe, Secretary of Igbo Union in Diaspora, former Chief of Staff of former President Goodluck Jonathan of Nigeria in Igbo Affairs in Diaspora. Ọnọ n'etiti anyị, biko kụpụrụ ha aka. Biko ka aga na-enye ha oche. Aga na-enye ha oche ha niile ọwụ ha niile ka m ga-akpọcha aha maka nwanne nwoke Leo sokwe n'etiti ha. O nwere ọtụtụ ha aha ha kwarala m chefu ugbu a ọ m nọtụkwa aga m agwa na ha nọ n'etiti anyị. Nwanne nwoke Chigozie siri Castillon o teele akpọrọ na aha ịnọghị ya ọ na-ekele unu oyi efe ndị Chelsea kụpụrụ na aka biko ka ọ na-aga na-ewere oche ya. Nwanne nwoke Gideon Sikwe Castillon biko bịa ka imezuo ebe ọ nọ maka ịnọ n'oche nọ kamgbe na-eche ka ọ bịaruo. Ọ bịara na nwanne m nwoke biko bịa nọnyere ka o nwee n'ihe ịtụtara iji ala ọnwụ na ị ga-alakwa anyị nwere nwa rugbu ihe a ịchọkwa ịnọ Malaga anyị nyenụ ihe ị ga-eje anọ biko kụpụrụ na ya aka. Biko bịa were oche maka oche amanụ ọ gaghị nọ n'iche ịnọ n'iche ọkwa niile ka ọla Malaga anyị nwere ihe ndị ụkarịcha ga-edo okpere na anyị na m nọrọ. Ndewonụ na-atụfughị oge ha na-ewere oche biko kụpụrụ na ya ka onye bụ the new president of Igbo Union in Spain as a whole. Oya wụ Emeka, ex-chairman ndị Mayoka. Ka ha na-ewere oche aga m achọ ka m were igwe eji ekwu okwu were nyefee maka opening remarks. I get the chairman
microphone for opening remarks. Omecha opening remarks of this occasion. Ebidozie ihe gbasara isu ọjị n'usoro. Chairman sir Nick Ogbenna Dike ana-agbara izu 1 na Nsụka. Biko anyị na-enye m igwe eji ekwu okwu ka imere anyị opening remarks maka mmemme a na-eme ka eme ekwusukwusu imecha anyị banye na mmemme iwe ọjị ndị Igbo ndewonu. Ka anyị na-agakwa n'ihu achọrọ ịchọ mee ka unu mara na mmemme anyị na-eme ọwụ na o nwere nwanne m nwoke nọ na Nigeria ma ọ na America ma ọ na London chọrọ ka ọ na-awụ ọchị ya n'ala ọ na-awụ ọchị ya ugbu anyị na-eme gị igwe ya gaa na G Willys Multimedia maka ndị na-akọva ihe anyị na-emewu G Willys Multimedia video coverage. Ị gaa na Facebook ịgọgụlụ ya G Willys Multimedia GWILLYS Multimedia MULTIMEDIA. Ịgwa ha gọgụlụ ya ha ga-ahụ ihe niile anyị na-eme ya. Ndị Igbo biko kụpụrụ n'onwe unu aka ebe ọ bụla unu nọ. Anyị na-ewere ezi igwe eji ekwu okwu na-enye the chairman of the occasion Nick Ogbenna Dike ana-agbara izu 1 na Nsụka for the opening remarks. Thank you, sir. Biko ụmụnne m unu ma na unu n'anya na onwe ka anyị si nọ na anyị nọkọta anyị eme ka ndị anyị nọ be ha nwekwa sense of what is going on here, because in most cases if they don't hear us and they don't understand us, it looks as if they are not here with us. So I think that at this juncture I have to thank our Spanish brothers that are here today to enjoy with us and see how our culture is. My brothers and my sisters that are here with us, we are very, very wonderful people, very accommodating, loving Nigerians, peacemaking. In every situation, in every country, there is always a bad people. And those bad people, we know how to look for them. The system knows how to look for them. But it cannot disturb those good ones that wants to enjoy the country. So we are the good people here that wants to let the Spaniards understand our culture and see how it goes. And our culture is that similar with other cultures. But because of the tradition, the way we do our own is quite different from the way you people do it. What we are doing here today, we call it celebration of yam, ADG. That is how, before we start eating yam, we do the ceremony and now declare eating yam open all over the world by our culture, Igbo tradition. So that is the feast we are doing today. And at the same time, we want to reintegrate our children that are born here to know our language and our culture. And at the same time, some of our wives that have been married from other parts of the world, especially that are living in Spain and the Spaniards, who does not know our culture, to begin to learn our culture and see how our culture looks like. It is a wonderful thing to see and to do. So we are thanking you people for creating your time to come and witness this great occasion with us. We are grateful to have you guys in our mix, and we pray that God Almighty, wherever you people got what you gave to us as part of your goodwill to what we are doing today, God definitely will replenish your pockets. And at the same time, wherever you see any of our brothers here, look at them as good guys. We are all good guys. Thank you, and I wish you guys wonderful stay with us. Thank you, brothers.
anyị kọwara ndị ọcha anyị nọ na be ha emume anyị ji maka ya bịa maka a sị na ngwere daara n'elu ọ bụrụ na o nwere onye sịrị ya deme ya nwere jiri aka ya si onwe deme anyị bụ ndị Igbo bụkwa na ezigbo mmadụ mana ndị na-aghọtarọ na-aghọtafie anyị ọ dịghị maka na ya alaikike ego nwaanyị na-alaikiri ego nọ na ihe mere bụ na Chineke merie na ego na-erubere anyị bụ ndị Igbo isi n'oge ọ na-abụ ego ụfụ anyị ego a na-adị hapụ ịnọ na-aba anyị o nwere ka ego si afụ anyị ego na-afụ anyị ka ndị merie appreciate ndị chaya ụtọ obi ọcha ndị na-achị ebe ọbụla ọ nọ anyị na-achị ya ịma na nwoke na nwaanyị bụ ike nwaanyị mee ya to be important in your life nyanwa efe ga-efe so ego na anyị nwa laikiri ya wee na-erubere anyị isi so ndị Igbo na mmadụ adịghịkwa azụ nwaanyị maka anyị mara edozi nwaanyị anya onye ọbụla na-eje azụsi Igbo nwaanyị mmiri na-eri ya n'ike maka na anyị mara enedo nwaanyị anya ya ka anyị ji abụ ya oriakụ na odozi akụ na ọbịa ga-eri akụ so onye ọbụla bụ n'Igbo bụ nwoke ebe ọbụla ịnọ aka maka na ọ dịrị ezi ụmụnne m na ụmụnna m ihe anyị bịara ime taa bụ ihe obi aṅụrị a bụkwa na ihe ndị Igbo na-akpọ happiness which is a choice. It is your choice to be happy and we choose to be happy today. So a na-ekene ndị niile bụ ndị Igbo si mba ọbụla wee bịa maka ịwa ji a wee na-asị na ịwa ji a ga-ebutere anyị ihe anyị ga-eji wee gbado Igbo na Krismas maka ọsọ anyị na-efe Chineke ọfụma so oge emeri anyị onye ọbụla abịaghị atụkwa n'ụjọ eze Chukwuka abịa ma o buru anyị ụzọ and oge ekpere anyị azụ okwu anyị ji bịa ka anyị ga-eji na anyị ama nwee mkpọbi okwu ego anyị lụrụ n'ebe a anyị ga-enweta mmaji kwuru mmaji n'aha Jizọs. Biko tupu m na-ekwu ihe m chọrọ ikwu n'oge gara aga o nwere ụmụnne anyị ndị obodo Spain nọ ebe a na-amaghị ihe anyị na-ekwu so anyị chọrọ iji ohere a mee ka ha nụ ghọtakwana ihe anyị na-eme maka ihe anyị na-emewu mmemme iri ji a na-asụ ya oyibo so ihe mere anyị ji na-asụ Igbo okwu ebe anyị ga-eti oyibo anyị na-eti oyibo ma ana m ewere igwe eji ekwu okwu na-enyefe nwanne m nwoke mmụọ onye nwere ike ịdapịara ndị obodo Spain n'asụsụ ha ga-aghọta ịma ihe anyị na-eme n'ụbọchị taa nwanne m mmụọ ndewo Igbo dị elu Igbo ṅụọnụ Igbo birikwanụ. Bueno, estoy yo usando esa oportunidad de darles las gracias y bienvenidos a los gente que están aquí. Bienvenidos a los señores que hay aquí. Estoy de momento agradeciendo que todo el mundo que viene de toda parte de España, aquí en Málaga y todas las ciudades de España. Estamos aquí también haciendo nuestra cultura, como de siempre, cada año. Pues estoy yo también dando bienvenido a la gente invitada. Muchas gracias. Bienvenidos. Igbo kwenu Igbo kwezonu ịhụ na asụsụ ha anaghị ahụ ọsụsụ maka o jiri nnanụ nkem ise wee gwuo ihe niile anyị kwuga aka mgbe ụkọtụ iji na asụsụ nke anyị wụ ebe ọ nọrọ ọgwụ biko tupu na ọnwụ n'aka onye ọbụla nwere Igbo n'ọhịa ya tupu na ọnwụ n'aka maka o jiri nwa nkem gwa ha ihe niile anyị mega ma ọ wụrụ ahụ ji anyị na-ewere ezi igwe eji ekwu okwu were na-etifekwe n'aka
onye isi anyị bụ Ezeudo 1. Ezeudo 1 bụ onye ndụ niile nọ na Malaga maara nke ọma. Onye nyere aka mee ka Malaga wee sorokwe nọrọ n'udo n'ụbọchị dị taa. Bupụtara anyị iko. Anyị ji wee kwa iko, ọwụghị kwa iko ka mmiri nọ. Anyị gbara bọọlụ. Ịma okwu Igbo agbụrụ otu ọchị wee dịba at the same time anyị kwara iko. Anyị kwara iko egwuregwu ụkwụ. Onye awụ onye Chineke metụrụ aka n'obi ya bupụtara anyị agadaga iko nke anyị zọrọ. So anyị na-ewere igwe eji ekwu okwu na-enye maka mmemme gbasara ịwụ ọjị n'usoro ka ọ gwa anyị otu a ga-esi wee waa ọjị n'ụbọchị taa. Cha Igbo kwenu! Igbo kwenu! Igbo kwezuonu! Igbo kwezuonu! Biko na-akụfu oge ọ bụrụ otu ihe adabịara m tupu nwanne nwoke Ezeudo na-aga n'iru. Ezeudo 1 n'ofe ọkụzụ tupu ọ na-aga n'iru imere anyị mmemme maka ịwụ ọjị. Onye ọbụla ewerela oche. Anyị ji ohere a na-anabata ụmụ nwaanyị anyị ndị Igbo ndị nọ na Malaga, ndị alụ alụ na ndị amụ amụ na ụmụnne anyị ụmụ nwaanyị ka ha bịa were egwu nabatara anyị ọha na eze niile nọ na mmemme a na-eme n'ụbọchị dị taa. So anyị na-akpọ ụmụ nwaanyị ndị egwu anyị ndị Malaga ka ha were egwu bata n'ọgbọ were nabata ndị niile n'ebe a. Were nabata ndị niile n'ebe a tupu awazi ọjị. Anyị ji egwu na-anabata ndị niile n'ebe a. Anyị ji egwu na-asụ unu na-abịaru ole. Anyị ji egwu ụmụ nwaanyị anyị na-agba egwu na-ekele ọha na eze. Egwu na anyị nwere mmemme anyị na-eme ahụ ụmụ nwaanyị anyị sokwa anyị na-eme ya. Ha na-akwado anyị maka ihe ọ bụla imewere na nwaanyị ga-anọ ya. Tawala dịka nna agwa gị ndị Enugu na-eme mmemme a n'obodo Ikemọsụkwa a na-akpọ ya ịgọ nne. Ha na-eme mmemme a na-akpọ ịgọ nne na ịgọ nna. Orurechi festival a na-eji elọta ebe a mụrụ ha. Igbo na-asị unu Igbo na Malaga Malaga
ana mba ndị ọcha ekele m unu. Chukwu okike ọbịa mmịa anyị na-ekele gị. Gị bụ onye mara onye ị ga-eke ma onye ị ga-eke amarọ. Anyị wesị na anyị na-ekele gị si gị bịa tụọ nzu maka na nzu na-ejere iji vele. Nzu bụ ofu ibe egwupụtara na ana o buru iri ọjọcha wee pụta. Anyị wesị gị bịa tụọ nzu. Ezigbo bịa tụọ nzu. Ana Malaga bịa tụọ nzu. Ana Spain bịa tụọ nzu. Chukwu bịa tụọ nzu. Mgbe gboo ma kịta nzu na ọjị ga eji ayọta gị ibe ya ka ndị nna nna anyị ji wee yọọ gị yọta gị. Nye ga-eji yọọ gị nwa nwoke nye, nye ga-eji yọọ gị nwa nwaanyị nye. Anyị nwa na-ayọ gị ka na-erekwu anyị. Ọ na-ayọ gị n'omenala na-ayọ gị n'ụka. Ị na-aza n'omenala na-aza n'ụka. Ọ na anyị ma na ụgụrụ tupu ụgụrụ na oyi idigbo tupu ụgụrụ atụbụ oyi na-atụbụ. Omenala bụ ụka ọgbọ. Anyị wee sị na ịka na-aza anyị n'omenala na-azakwu anyị n'ụka. Awasi Chukwu bịa tụọ nzu. Ezigbo bịa tụọ nzu. Ana Spain bịa tụọ nzu. Ana Igbo bịa tụọ nzu. Aga n'ọnụ na-azụ azụ bịa tụọ nzu. Nigeria ekene m unu. Igbo kwenu ka anyị kwuela ọjị. Ka anyị kwuela ọjị. Maka na Ifeanyi Ochukwu ka ọ ga-emela anyị. Ifeanyi Ochukwu bụ ezigbo ife. Anyị na-asị Chukwu okike. Anyị bụ ụmụ Igbo abịa. Anyị bụ Naijiria abịa. Anyị bụ ndị mbembe abịa. Wesị gị nekwa na anyị Chukwu. Ayọ ka anyị na-ayọ. Anyị ama mgbalị gị mgba. A sị ka iloteke n'anyị, gozike n'anyị. Onye isi na ọ ga-adị ga-adị. Onye isi na ọ adịrọ ya adịrọ. Anyị sị na anyị adịsịnụ. Anyị adịsịnụ. Ụmụ anyị azụ anyị. Anyị eri aka anyị. Ri aka ụmụ anyị. Nwesị Chukwu okike abịa mebe ata ọjị. Na-emu Igbo ndị ji mmiri gbapụtara na ji na nri wee na-eti nri. Ndị bụ ikeketa olie. Ndị na-enekwasịrọ mmadụ anya. Ndị gị bụ Chukwu ka ha na-enekwasị anya. Anyị chịrị bịa lụta anyị. Chukwu okike abịa mme bekene ta ọjị. Chukwu bekene ta ọjị ayọ ka anyị na-ayọ gị. Kedu mgbe o ejide mma ọzọ? Kedu mgbe o ejide mma? Egwu mbụ ọtụnọgwe, egwu mbụ abụ ọtụnọgwe. Chukwu kedu ka o eside mma ọzọ? Abụbụ ụmụ Igbo na-ata ka anyị na-ekwu okwu ya. Wee sị na osi otu dị na ọ dịrọ mma. Anyị na-edozi obodo, anyị na-emepe obodo. Emepesi achụ anyị, gbuo anyị, megbuo anyị. Chukwu biko nyere anyị aka. Chukwu nyere anyị aka. Mmepe na-aga n'ụwa niile Igbo tiri aka ma obodo oyibo ma ebe anyị na-ibe a. Mana emesịa n'ikpeazụ achụ anyị. Chukwu okike abịa n'ụwa na-ayọ gị sị biko ndị a na-ala akwụkwọ ba nwegide akwụkwọ enwe ozi ka a wechi anyị azụ. Ndị na-enwere ọmụ ka ba nwa akwụkwọ maka na onye nwe akwụkwọ na-atụ vootu. Obodo be anyị bụ Naijiria na inwe votas kaadị ya atụrụ vootu. Ọ bụ na obodo ahụ nọ akpọ mitin ahụ ọgwụ dịka ụdị agba ọtụtụ abịarọ maka be nwere akwụkwọ. Ọ bụ n'ụzọ eke ejidi ya. Agwasị na Chukwu ewechetara anyị akwụkwọ anyị azụ niile o. Ndị na-nwere akwụkwọ ya nwe akwụkwọ. Ndị na-anụrụ nwaanyị anụ nwaanyị. Ndị nụ nwaanyị ga-amụta nwa. Ndị mmụọ na n'okwu di ya anụ di. Emesịa mmemme anyị na-eme ihe dị iche adị n'ala Igbo. Ndị na-anọ Malaga. Kedu ibe na-ekwu onye na-azọ nke ya na-atụ ụjọ ịma na ọ bụrụ ya nwa. Ọ nke anyị ka anyị na-azọ. Ka ọ dịla anyị mma ka o si dịrị ndị ọzọ. Nye ka anyị na-ekwu okwu ya. Anyị wee na-ekwu na gị bụ Chukwu ya etinye aka. Maka na ibi na-etiri aka na-agara aga. A na-asị site taa wee ruo ogwu mgbe arọ ka a na-asị na ibe adịgo mma. Ka o si na-amasị gị. Nye ka anyị na-ayọ. Ka udo dị. Ibe ọ bụla mere ka o mee na udo Chukwu okike abịa mme. Biko ke na-ayọ ka anyị na-ayọ gị. Metụ ụmụnne anyị aka n'obi ndị ji a sị na anyị kọma nọ n'ọgbọ ọgwụfụ. A wee na-eweta ndị na-abịala abịa. Ndị si UK, ndị si Australia. Ndị si ebe dị iche iche bịalụ. Ukwu na-eji wee na-awakarị ike unu ji bịa. Ngozi ya adịghị Chukwu n'isi unu. Unu na-alụwa ndị si unu na-agba oge asị unu na ibe ọbụla unu na-eme unu si wee weta ego unu ji wee bịa kpọ moto bịa ma ego unu eji sọpọtụ anyị taa maka na mmanụ unu ya sọpọtụ anyị. Chineke ya akwụghachi unu ya. Ndị ụmụnne anyị niile ndị obodo anyị nọ befa udo dịrị unu uwe sị na anyị adịsịnụ anyị na-abụkọta na anọ na ọ bụrụ n'ọnwụ arụ isi gị a na-adịla anyị onye kposa ole
nke m nke ga na-azụ n'otu nkwọ ngwa si na onye bịara igbu ngwa onwe ya bụrụ ajọ ọgwụ ọ bịara igbu ngwa onwe ya bụrụ ajọ ọgwụ onye hụrụ onye egbu unu nke unu ya adịla unu ọtụ onye ọbụla ya ekwesị na ihe udo ya adịla onye ọbụla ezinụlọ unu ya adịsị mma anya na-arụ agụ abaghara ọzọ anya na-abịa na amanụ ya na ntị ama nka anya na akụkọ anyị amanwụ maka na ọtụtụ anwụgo kama na anyị adị ndụ na-eto Chukwu wee gwara ọzọ wee sị na mmemme anyị na-eme taa Chukwu n'ọjị a ga-ewe n'owe na-ekwu n'ojizie na-eme ụdị ihe dị otu a na mara ga bụrụ igwe otu a agwasị na emechi anya na nke ara ọzọ ya aka ọ bụ ọbụla anyị ga-eme ya ọzọ anyị ga-anọkọkwa na ndụ mee ya agwasị na mgbe anyị na-emecha nke taa anyị ga-ana n'udo n'ebe dị n'iche n'iche ihe niile ga-eme taa ga-abụ na mmasị gị Chukwu agwasị gị bịa tọọ ọjị ya n'otu ebe anyị ga-atị ya n'ibe site n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị daalụ biko ụmụ nwanyị kpọbatara na ya ụmụaka biko gị Chukwu Ibeto, abụ onye ugbo na Nnewi South na Anambra Steeti. Ndị be anyị udo dịrị Ndewonu, aha m bụ Ogechi Njoku, esi Mbaise, Imo Steeti. Chidamma Njoku, esi Mbaise, Imo Steeti. Hey, don't go in there. You are going
Yolanda, Anakete, Nankanu, Anugustet. Ibokwenu! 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 Afamobo, Chiwanya Amuga, Ambu, Oyo Gidi, Nana Brata, Nigeria. Ibokwenu! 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 Ohambo, Ifechukwu Chukwueze, Abunanya Naba Unoteze, Nankanu Enugu State. Ibokwenu! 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 Ahambo, Udochukwu Manuka, Abu Onye Okwere, Imo State. Ibokwenu! Indebani Nekene, Afam China Saukeke, Adim Afoisa, Abu Onye Okwere, Anambra State. Ndị anyị ekene mụnụ aha mbụ Obianuju Maduka, abụ m onye Nkwere, Imo Steeti. Ndewonu. Aha m bụ Nsochi Onyeuche, abụ m onye Isegunusi Idato, Imo Steeti. Ibokwenu! Afambo Arize Wondo, ano afọ iri, abụ onye Ogbuaka na Enugu Steeti. Ndị Ibokwenu! Ndewonu! Aha mbụ Ada Njoku, esi m Mbaise, Imo Steeti. Ndewo! Ibokwenu! Ibokwenu! Aha mbụ Ebuka Ekwensu, abụ onye Idato na Imo Steeti. Ibokwenu! Ndewonu! Aha m bụ Chiamaka Chukwueze, abụ m onye na-agha Nnateeze na Nkanu na Enugu Steeti. Ndewonu! Aha m bụ Otito Dilichukwu Onyeuche, abụ m onye Isekeresi Idato, Imo Steeti. Ndewonu! Ibokwenu! Ibokwenu! Afọ m bụ Idikachukwu Onuga, abụ m onye Ogidi na Anambra Steeti. Ibokwenu! Imo Steeti. Ndị Igbo, ndewonu! Aha m bụ Chinemere Maham, adị m afọ 10, abụ m onye Anyara n'isi ala Mbano nọ n'ime Imo Steeti. Ndewonu! Lisa, abụ m Imo Steeti. Ndewo! Thank you. DJ, can we have our music, please? Thank you.
aka repeat ị ga-repeat after mụnwa ị ga-agba afa gị si na nke mbụ na gị nwa ga-ewepụta obi gị chi Igbo uche obi gị niile. That is number one. Afa m bụ Honorable Kingsley Emeka Okafor. Ana m ekwe ndị Igbo niile nọ na Spain n'ụwa niile nkwa na m ga-ewepụta obi m wee duo Igbo ezigbo ndu n'obodo a bụ Spain tinyelu na constitution anyị dị m ga-erubere ya isi. Daalụnụ. Kwe ndị Igbo ị ga-ekwekwu nkwa na ịmagharịa ngarị eme akpa oke ị ga-ewepụta ọrụ Igbo niile azụ ofu nwanne gị ọrụ. Ana m ekwe unu nkwa na mama nri ngarị andị na ife gbasara Igbo ama atụ m ngana mma akpa oke mma ekpokọta Igbo niile ọnụ n'udo na ịfụnanya. Ndewo. So biko ị ga-asịkwu na ihe niile ị ga-alụ ya Igbo ga-abịa na mbọ, ọ bụrụ oge ma ga-abịa na mbọ. Ọwụ Igbo first, jenwa bụrụ last. After that akpọkọ Chukwu okike chia duo gị duo ndị gị na ha na-alụkọ ọrụ anyị were mechie. Ana m ekwu n'ụkwa na ihe niile m ga-alụ ndị Igbo n'ọrụ Igbo ka m ga-ebu ụzọ ekenesie Chukwu okike, akpọkwusie Chukwu okike. Ndị Igbo bụ ife ga-ebu ụzọ, mụnwa ga-abụ n'ikpeazụ. Onye lụsị ọrụ ewee nye ya ọrụ. Ndewo. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. ga-eji eze mmụọ ka ọ hapụ ibu mmụọ a wee merụọ mmadụ ahụ na falile ịga ebe isi ụmụ gị nọ ka ọ hapụ ime ihe la n'iyi. Mmọnwụ esikatala ọnwụ ejikọtala mmọnwụ wee sị mmọnwụ ya chere na ezi udo ebiela ime na ekwesịrị awa chi bifo anwụ ada ewee rie ji. Mana nna ya gị bụ ezi udo ihe ụmụ gị ma gbagharụ maka ọ bụrụ ịda ha n'aka na ntị o mebi ihe maka ebido nwee ihe ọ gị si gị bido gị bewe akwa yọba Chineke ịmara ụzọ ị ga-akpọkụ ebi kpọkụbie maka ọ bụrụ na ya emeruola nsọ ala onwe ka o si mejọọ na-agbagharụ na ụmụ ya nọ n'obodo ndị ọcha agafe mmiri asaa agafe ugwu asaa wee bịa n'obodo mba. Ezudo ugboro ịtọ ka nkwe na-akpọ mmadụ wee mụvuo mana ugboro ịbụọ ka Chineke na-akpọ mmadụ ojebe oku. Ezudo mụvuo. Chacha Igbo kwenu Germanu ekene m mmanụ Nigeria ekene m unu. Anyị na-ekene Chukwu na nke izizi na ji anyị kọrọ mere ọfụma. N'ụtụtụ ka awalụ ji wee sinye ya n'ọkụ sigide esicha owe yego bụ ji anyị. Ji anwa ka anyị chọrọ ka anyị lie eli ya maka na nri esi wee ticha elie ya dịka anyị si kene Chukwu oge ebere n'ụtụtụ bere na-edufe anyị kene ya na ji anyị mere maka na ọtụtụ ibe ga-etinye na ana oburo ọtụtụ ga-etinye na ana ole mana ji anyị kwuru pụta ife jubụ ibe eji mara anyị wee si enye onye kwuo mmiri chọbụ imebi ụbọchị taa mana maka awa nji a Chukwu mana a na-awa maka na odo esi eme ya n'ụwa
esi eme n'eluigwe o jide mmiri ndị si esi bịa ka anyị na-asị gị unu fụ ka esi eme ya na abe nke anyị enweghị unu na-alụkwa ka unu gwafe otu anyị si eme maka ọ na-adị mma ije nkili bụ nne n'ihe ife otu esi eme ya na be anyị bụ Malaga na be anyị bụ Spain anyị na-ahụ ya dịka otu esi ahụ ya n'ala Igbo maka na omenala Igbo ka anyị na-anọchite anya n'obodo oyibo bụ obodo anyị maka na Igbo bụ oyibo ọgbọ n'ala Igbo anyị sụrụ Igbo tupu anyị sụọ oyibo ọhasị abegide oyibo bịa ka ọ ga-akala Igbo anyị nụba ọgụ ya anyị nọ n'elu ya ka Igbo laghachitakwa azụ ọnya bụ ife ụmụazị anyị na-eme taa ada awara isi awa ada awa agidi awa ada awa ọka awa o ji ka a na-awa awasị ka awa anya taa anyị na-eri ji alitie ndụ litie ọganiru litie njikọ litie udo ji bụ ofu nri a na-esisi ya ọtọ ụtọ iwesị ụkwa wesịla ọbụrụ ji ndị asị ndị ọgbara ọfụ na enwere ife eji siri atisie ụkwa ọsaba afọ maka na ife ụtọ ga-akalịsị ya na ji na ụkwa bụ ibe eji mara Igbo ịbata na mmemme Igbo na-eme ji adịrị agwa adịrị ya ijibe ese maka na isi eso ji ị ga-eri ya isi eso ụkwa irie ụkwa isi eso rice achọba stew Igbo mma mmanụ Naijiria ekene ebe unu mgbe sị na anyị ga-eri ji a nrie ya mara ga-eri gị ya dịka n'usoro eme ikike taa o nwere ife mbụ na bụrụ unu nwamenye n'afọ ndị echichi niile n'ebe a n'afọ obodo niile n'ebe a n'afọ ndị ochichi niile n'ebe a ka m na-eme ya mee ya unu emegi ya echi anyị bịakwa n'ebe nke unu onye ọzọ mee ya emego m ya ngosi na anyị nabata nna anyị n'Europe maka na anyị kelele unu ọnwa ebe anyị si mejọkwa maka na mma nkwụzi okwu ọzọ gbaalụ na anyị maka na onye na-akpọ onye isi na-alụkwi onu ọ ka o si dị onye na-akpọ onye isi na-amelị arụ n'ọnụ ọba ga-asị gị ma esi okwu o nwere ike isi afọ ọgụ ofu mana ọ na-achọ ibu gị isi daalụnụ ndewonụ ngosi na anyị ga-eri ji biko ezigbo na-awara anyị ji ndị Malaga sị gị wawa ji ndị Spain sị gị wawa ji ihe aga n'ihu n'ihi na ihe ọma nke ị na-eme n'udo nke i butere n'otu ndị Igbo Malaga anyị ji nke ahụ na-erekọgnaize gị sị gị wara anyị ji ya anakwa m ekele ọha na eze ndị Igbo n'ebe a maka ji a na-awa n'ụbọchị taata achọrọ m iji ohere a na-enye testimoni na Chineke nna bi n'eluigwe Chukwu Ahiajoku Chukwu Abiama zara anyị ekpere n'ihi na oge anyị riri ji last year unu n'anya unu ga-ahụ na ji nke afọ a ka nke anyị riri n'afọ gara aga ya bụ na Chineke nna azara anyị ekpere na-ekwukwe na nke anyị eri n'afọ ga-aga aga na-abịa abịa ga-akarị nke a mmaji kwuru mmaji sara Jizọs onye nwe anyị. Biko tinyeze chairman igwe mma obodo dọwa ji agba ọ na-adọwa ya agba ọ ga-adọwa ya n'afọ ịtọ eji mara Chineke n'afọ ịtọ a eji mara Chineke bụ afa nna na nwa na mmụọ nsọ nwere ihe ọzọ anyị na-abụrụ ya afa nna na mmụọ nsọ Igbo kwenu afa nna na nwa na mmụọ nsọ dị mma mana emechaa anya a dị na omenala dị n'oyibo wee si ịwanye m ji anyị ga-eli ya eke lie ya afọ lie ya ọhịa abịa na Igbo na-azụ ka anyị eli ya maka na nkwọ na-abụ bụ ogbu izu agbaghị ịnọ eligo na Jizọs ọ dị mma ọ Jizọs eluigwe nwụrụ eluigwe mana nna mba amarọ ibe a na-akpọ Jizọs n'oyibo Jizọs bụ Nwachukwu agwasị na ọka Igbo si eme ka anyị na-eme taa agwasị na anyị eli ya aga na anọ ya eli ya ezigbo abịa sola anyị lie ya
ọnwa onye bụ ajọ ibe n'obi taa, ọnwa esemokwu dị na Malaga taa, ọnwa nsogbu dị na Spain taa, ọnwa ajọ ibe dị na Spain taa, mgbe anyị na-elisi ji a na-enyomi enyopi ya na nsị n'aba Chukwu Jizọs. Gwa anyị na obere. Eluigwe anụ m ji o. Ezudo! Ezudo! Ezudo eriela ji. Anyị ga-eje ndị Malaga ihe awụwụ ji ndị Igbo ji ndị Malaga. Biko onye isi anyị onye isi ndị ga ndị Malaga ịnọ na be ha sị gị nnọọ anyị nabatara gị ọfụma site n'ike nke Chineke ị ga-achọ ọfụma chekara ndị chọrọ achị ndị Malaga na-awanye gị ji ọ na-aka biko kọọranụ eze ndị Igbo na Spain aka biko eze ndị Igbo eriela ji biko asa anya isi ga-aka ya ọnụ ọwụrụ okoro anyị na-awanye eze ndị Igbo na Europe ji biko Igbo mma mmanụ ndị Igbo nọ ebe a eluigwe ji ndị mmadụ ga-awanye m ji ihe gwara m mma n'arụ ụka gwa ezigbo onye ọbụla mma n'arụ n'aha Jizọs. Eze ndị Igbo na Spain na Europe biko bịa were ji fụwa nkwụ nnọọ biko eze ndị Igbo na Malaga anyị na-awanye eze ndị Igbo na Malaga